Igbo ndị ọma na-ege ntị ndị ọ ga-adịrị mma anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche anyị na-anabata unu na mkparịta ụka pụrụ iche nke anyị nwere tata na BBC News Igbo ebe ihe niile na-eme. Aha m wụ Chukwuneme Obiejesi ọmụ na unu ga-anọrị n'ụbọchị nke tata na ndị welitekwere isi ụmụnne anyị ndị Igbo ndị ọnụ ha na-eru n'okwu ga-anọrị tata. Gịnị ka anyị na-akpa? Ihe anyị na-akpa bụ gbasara otu ihe si gbatakwuru n'ala Igbo abalị ole ma ole gara aga, maka na a sị na ala ihe na-adịghị mma a ga-ajụ ma ndị okenye ọnụkwa ya, wee bụrụ ihe gbasara ọgbaghara anyị na-afụ n'ala Igbo. Ọgbaghara bidoro dịka ngagharị iwe udo nke a kpọrọ peaceful protest na bekee, ebe ndị ntorobịa nọ na-ekwu ihe gbasara otu aka ike ndị polisi, ndị uwe ojii na ndị ọrụ nchekwa si emeso ndị mmadụ ihe. Ya bụ ngagharị iwe ọ bụ naanị n'ala Igbo ka o bidoro na Lagos wee gbasazie Naijiria niile, mana ka a na-agazi ọ dịzie ka ọ bụzi ihe ekwu ka a na-eme. Ndị a na-amarozi ebe ha si wee tinye aka na abụ ngagharị iwe wee bidozie nke imebi ihe obodo, wee bụrụ ihe ọjọọ, bụrụ ihe jọgburu onwe ya, maka na a na-ajụ ma mmadụ ọnụkwa n'ụlọ ewu wee mụọ n'ọgbụrị, mmadụ ọnụkwa n'ụlọ nwa awọ wee mụọ nwa ọ gbatịghị aka n'ụkwụ. Ya bụ n'abịa gbuwo oge unu onye ndị na-esonyere anyị tata n'ụzọ pụrụ iche, onye izi anyị na-anọ ebe a bụ Maazị Tony Manfred. Onye nwa bụ kọmishọna na-ahụ maka egwuregwu na ndị ntorobịa n'Enugu steeti, ya bụ nke bekee na-akpọ Youth and Sports. Maazị Manfred, anyị na-ekele gị sa. Ndewo. Onye ọzọkwa anyị na-ga-anọrị tata bụkwa nwaada Igbo ọnụ na-eru n'okwu, onye bụ onye na-ahazi nke a kpọrọ Igbo Women Award, ya bụ inye ụmụ nwaanyị ndị Igbo ntụrụ ugo. Ya bụ ụmụ nwaanyị ndị Igbo megoro ihe a na-ahụ anya, megoro ihe mepụ Igbo ihere, inye ha ntụrụ ugo dị iche. Anyị na-ekele gị Duchess Nnenna, kedu ka ime? Ndị Igbo ana m ekele unu, daalụnụ. Ndewo, ị na-ama nnọọsọ mma. Ndewo. Onye nke ọzọzi, onye nke atọ anyị na ya ga-anọrị tata bụ onye Igbo onye ọbụla ma onye nwa bụ onye isi Igbo Ekunie, otu a na-akpọ Igbo Ekunie. Aha ya bụ Maazị Tochukwu Ezeoke. Maazị, anyị na-ekele gị. Nwanne m ndị Igbo ibe m, ana m ekele unu nke onye chiri ya zere m. Ndewo. Ka anyị gbapụ ya ọsọ ozugbo ụnụ abụzi na aga m abịagwazi ụnụ ihe na-eme, na ama m na onye ọbụla ejiga anya ya wee fụrụ ihe na-eme n'Enugu. Ka anyị bido na gị kọmishọna Manfred. Ọ dị ka ọ n'Enugu ka ihe a bịa dịzie ka ọ ka njọ, maka na onyonyo anyị na-afụ nakwazi onye nta akụkọ anyị nọ n'Enugu na-ezitere anyị ozi, ihe anyị na-ahụ ejuchaghị ya afọ. Kedụzi ka ọnọdụ dị ugbu a n'Enugu steeti? Kedụzi ihe bewere eji wee bee mma n'aka? Daalụ nwanne. Na mbụ a na-ebidogodo na ikene ndị Igbo na-ege ntị. Ya bụ ihe na-eme abụrụkwa na ihe anyị tụrụ anya. Eziokwu na ọ bụrụ sọ n'Enugu, igekwa ntị n'ebe ndị ọzọ dị iche iche dịka na Lagos na obodo ndị ọzọ, ịbịakwa n'ala Igbo, n'obodo niile dị n'ala Igbo, ya bụ nsogbu dapụtara. Ihe a bidoro na ngagharị iwe nke udo nke ndị na-eto eto bidoro wee na-ekwu n'ihe gbasara ndị uwe ojii na ndị nke a na-akpọ SARS na omume ha na-emekwasa ndị na-eto eto. O nwere onye na-anabata ya bụ ngagharị iwe nke udo, maka ekwesịrị ka eme ihe ka esi eme ya. Ekwesịrị ka obodo dị mma, ekwesịrị ka ndị agha nyere ichekwaba ndụ, arụ ike na akụ na ụba ka ha chekwaba ya ọfụma, ghara ịbụ ndị na-emebizi emebi. Wee nabata ya bụ ngagharị iwe nke udo. Ndị na-achị achị, onye ọbụla kwadoro ya. Ịbịa na
steeti anyị bụ Enugu steeti. Onye isi anyị bụ onye na-elekọta Enugu steeti bụ onye hara Enugu steeti nyere aka Chineke na-agbakwanụ mbọ ka o nwere ike pụtakwara kwado ya bụ atụmatụ ndị na-eto eto kwekwa mkpa mgbe ha bidoro ọ nọghị ya mana onye na-esote ya pụtara nabata ndị na-eto eto zikwa ha ozi onye nlekọta Enugu steeti bụ gọvanọ kwado ha gọvanọ jekwa nata pụtakwa nabatakwa ha ilegharị anya n'Enugu steeti na ala Igbo onye nwa gọvanọ pụtara ugboro 3 wee kwado ihe a bụ ngagharị igwe nke udo nke ndị na-eto eto akpụkpọ n'ihe bụ igwe ha okwe ha nkwa ahụ o kwere ha bụ na ya ga-elebanye anya ihe ha niile ha kwuru dịka o si wee gbasa Enugu steeti nke ya nwa na-elekọta ofu nkwa ahụ o kwere ha bụ na ya ga-eguzo ndị ga-eme nnyocha na mkpamkpa niile ha kwuru na ndị uwe ojii na ndị otu ha kpara megide ndị na-eto eto nyochapụta ya na onwe ndị dara iwu na-eme ndị ka ha si wee mee na a ga-agba mbọ wee hụ na ha gara n'ụlọ ikpe ọ bụrụ ndị a ga-ata ahụhụ a ga-atakwa ahụhụ dịka o kwesịrị kwekwa ha nkwa na dịka federal gọọmenti nke Naijiria kwugo na a ga-emechi ya bụ SARS bụ ebe ndị uwe ojii ahụ na a ga-ahụ na otu a n'Enugu ka o kwụsịrị ya o teghị anya o jee n'ụlọ ebe ndị uwe ojii ahụ ya na onye isi ndị polisi nọ n'Enugu jee ebe ahụ ndị shọ na ihe a ekwu na-emeri ya na-emechiri ebe ahụ na ha nọ nzi si na ya ga-enebanye anya n'ihe ndị ọzọ niile guzokwa ya bụ ndị ga-eneba anya wekwara ndị na-eto eto tinye n'ime ya na ndị ga-eneba anya n'ihe a mere na ihe a ekwu mgbe gara aga ebido aka ndị uwe ojii si alụ ọrụ n'obodo anyị ihe ndị okwe na mkpa obidokwa mmeri ozugbo na-egbu oge na-atụfu oge mana ihe gbasara anyị gharị bụ na ọgbaghara abịa daa n'obodo Lagos ọ bụrụ ọdụ n'Enugu ka ọgbaghara bido na ndị asị na ndị amị pụtaziri na ụmụ ndị na-eto eto na-eme ngagharị igwe nke udo akpagbughị mmadụ ọ dị njọ maka igbucha ndị ahụ ka ezi ndị ga-abụ ndị nwe obodo a sịkwa na ndị na-eto eto bụ ndị ọchịchị echi ndị ga-achị anyị echi obodo dị n'iru bụ ndị ga-achị anyị echi ndị ha na-ekwu abụrụ ihe ọjọọ ka ada anụ ọgụ ka ada agba egbe ha ejighị egbe ha ejighị mma ezi ka a ga-esi wee ọ dị mma ọ bụ na kọndem ya ndị gọọmenti kọndem Enugu steeti gọọmenti kọndem ya bụrụkwa na wutere ihe ahụ mere nụ mana ihe ọzọ anyị na-ahụzi ọ bụzi ihe egwu ka a na-ahụzi ndị be anyị sị na ọ bụzi ihe egwu gbazi ka a na-agbazi ebidozie ndị ụfọdụ agagharịwazịa ngagharị iwe mebiwezie ihe kwuribe ihe ndị mmadụ wee ihe ahụ anyị nwabụ ndị na-eto eto na-ekwu ga-echekwaba maka echi ka anyị nwee ike nweta ọrụ etinye ụmụ anyị n'ọrụ ha na-arụ ọrụ nwee ike onye gụsị akwụkwọ pụta ọnụ ihe ọ ga-eme dịka ụlọ akụ bank ndị na-arụ bank ebido akụribe ihe ndị a niile na ihe ndị mmadụ ihe m ga-agwa gị bụ na ihe a merenụ na ọ bụrụkwanụ ndị yutu ụmụ ndị na-eto eto Enugu steeti ndị ọkụ ome bụ ndị ahụ ndị polisi na-achọ bụ ndị ahụ bụ ndị na-ahụ obodo adị mma bịaziri zoo na azụ ngagharị iwe nke udo ahụ wee bidozie ahụ dị iche iche and abịazịa bụ onye ụmụ na-eto eto kọmishọna ọsọ n'Enugu ka o mere ebe niile dị iche iche mana Lagos kọmishọna anyị ka ga-abịaru tinye ọrụ ebe a maka na ịkọwago otu ya bụ ihe si malite kọwakwa n'otu ndị omekome ji wee zụọ n'azụ ndị ntorobịa
wee mee ihe ha mere mana ka m jukene gị nwaanyị ọma Duchess Nnenna ọ dịghị ka iwe ndị ntorobịa bịa malitere ihe a na mbụ ọ dị ka o kwesịrị iwe iwe otu a o kwesịkwara na otu ha si mee ngagharị iwe asị gị kwuo mgbe onye isi ala pụtara sị kwuo na mbụ oke ọkwa ụnụ chọrọ ka emechie SARS ngwa na emechigo SARS mana ka o kwuchara ihe a ngagharị iwe akwụsịrị ndị mmadụ kakwa n'iru na-eme ngagharị iwe asị gị kwuo ị ga-ata ndị mmadụ ụta ka ị ga-asị kedu ị nwere ikwu banyere ya Nnenna aga m ata ndị ntorobịa ụta maka na iwe ha o ruru ha mgbe onye isi pụtara si na a ga-ewepụ SARS anyị ma na ekwuola okwu a mbụ mgbe ebidoro okwu a wụ 2015 ọwụ ihe taa so ihe ha ji si na ha ga-anọchi ike wụ ka a gwa ha oke unu si na unu ga-ewepụ SARS ka otu onye si ewepụ ya nwaanyị ha wepụtakwara ma agenda point ihe ndị ha chọrọ ka onye isi ala mere ha onwe onye pụtara si lekwa lee ihe a ga-eme ihe mụnwa bụ n'obi bụ na ha bụ n'obi na anọtụ obere ha ga-akwụsị laghachi n'ụlọ ike ga-agwụ ha mana ha enweghị olileanya na ha ga-aka na-agakwa n'ụzọ na-agakwa n'ihu ize ihe ha ịda mba okwukwe ha abịa shizi ike o mezie ihe ọ dịghị ka ụjọ na-atụzi mmadụ niile mana m nwee believe na o nwee ihe dị njọ na mmadụ ịpụta kwuo okwu si ihe a na-eme na ihe na-eme na agbata obi m na ọ dịghị mma onwe onye kwesịrị ịta ụta ndị ntorobịa ekwesịghị ịta ụta ihe a na-emewu ihe ndị bekee na-akpọ exercising right so ọhịa m anwe ikwu na nke ahụ ndewo Maazị Ezeoke elee ajụjụ m nwere ịjụ gị maka na ihe anyị jikwa n'ụkpọ gị n'ọnụ n'okwu a maka na ọnụ na-eru gị n'okwu rili Igbo ekunye abụrụ bụ otu a na-anụ gbasara ihe ndị Igbo ụfọdụ bịazi na-ebo ebubo ọ bịa dịzie ka oge ihe a bịazi mebe ọ bịa dịzie ka ụfọdụ abịa na-ebozi ebubo na-asị nọọ maka na ihe Maazị Nnamdi Kanu kwuru maka na oge aha ọ pụtakwara kwuo okwu n'iwe oge abịa ahụ na-agbala ndị ntorobịa egbe ya akwụkwọ okwu n'iwe ewe bidozie imebi ihe Maazị Ezeoke gị na Maazị Nnamdi Kanu nwere obere mkparịta ụka ụnyaahụ nke igosikwere na ụwa niile hụrụ gịnị ka ọ gwara gị na mkparịta ụka ahụ gịnịkwanụ ka ị gwara ya nwanne m udo dịrị gị dịkwara gị o nweghị ihe ọzọ ihe anyị kwuru bụ ihe a na-ezo ezo ihe anyị kwuru bụ na ajụrụ m ya sị ya ọ bụ eziokwu na gị nwakwuru ihe a ya nwasị na ndị na-achị achị n'etiti bụ ndị wetara ihe o kwuru bekasịa ya wee beta wee tinyekọta ya ọnụ o wee daa ụda otu ha si wee mee ya ka ọ daa na ọ bụghị otu ya nwa si wee kwuo ya ka o si dị na ya nwere onwe ya na o kwuru mana o nwere ihe o kwuru n'iwe mana iji ghọta ihe niile o kwuru na onye ọbụla na-ege ntị kwesịrị ka o gee ihe niile o kwuru bido n'isi wee ruo n'ọdụ na ọ bụrụ na ịma ya n'uhie bụ ihe emegoro na eji ma ya n'uhie mabiri jikọrọ ebe o kwuru nke o kwuru o wee bụrụ ya wee na-ada ụda otu o si wee dị emechakwa ya nwe na onwe ya mgbe anyị na-akpa nkata bụ dịka onye ọbụla si wee fụ ya nwe wee sị biko ọ bụrụ na o nwere onye ihe o kwuru megidere ihe o kwuru na-adịghị mma na ọ na-ayọ biko na ọ si onye ọbụla gbaghara mana ọ bụrụ na ichekwennekwa ya anya ọfụma n'ihe o kwuru ọ sịkwa na ihe o kwuru na ọ sigo na ọ kọwago na ọ bụghị etu a na onweghị mgbe o kwuru si na ọ bụ ihe gbasara ọgụ ndị Igbo ma ọ bụ ọgụ na ihe gbasara na asị ji emebie ihe ndị Yoruba ma ọ si ji enene ndị isi ha malụ ka a ga-esi wee malụ ihe a ga-eme ha mara na
achọba ebe a ga-ebido aka afọ ebido n'ikpere otu aka ọ dị otogo ndị bidoro ngagharị iwe ebido ngagharị iwe olugo ụzọ ụka na-abụ chi ụtụtụ fọ onye ọbụla na-afụ ya ma onye nọ na Naịjirịa ma onye nọ na mba dị iche iche dị n'ụwa niile chi ụtụtụ fọ ifu ndị ofu ụmụazị anyị ha kwado welu flagị nke obodo Naịjirịa jide si na ha chọrọ gịnị ka ụmụazị na-ayọ ha chọrọ ka ha dị ndụ mmadụ si biko unu agbagbuzi n'anyị mmadụ si biko unu anazi n'anyị ihe ekwentị anyị unu ejizi n'anyị kpọrọ anyị gaa na ụlọ akụ nakọrọ anyị nwa ole nwa anyị ji eji nwa obere ihe ịmaka unu na-ahụ ihe niile a na-emenụ ọ dịghị nke o nwere onye nwere akọ na uche ga-abụ ọnọkọta o kweta na o nwere mgbe ebe esi kwuo okwu ọbụrụ Igbo ọbụrụ Hausa ọbụrụ Yoruba onye mbụla ga-ejebe ikwu okwu na ihe a bụ ihe ndị Igbo n'Igbo na-eme maọbụ na Hausa na-eme maọbụ na Yoruba na-eme ịma na onye ahụ na-achọ okwu n'onye dị aghụghọ onye aghụghọ ka ọ bụ daalụ rinne okwu gị dara ụda ihe okwu gị ji daa ụda bụ maka na otu i kwuru ya ka ọ dị anyị nwa bụ ndị nta akụkọ anyị na-eso ya mgbe ihe niile na-ebido anyị makwanụ aka enwe etinyere n'ofe a na-ewepụrụ n'oge ka obe emechazi ọbịa dịzie ka aka mmadụ maka na anyị ma ndị bidolu ngagharị iwe a anyị fụkwuru ndị ama ama ndị oti egwu ndị na-eme ihe ejije ha ncha niile sonyechara na ngagharị iwe a n'Enugu anyị fụrụ Flavour anyị fụrụ Fino anyị fụrụ Zoro anyị fụrụ KCE ha ncha niile socha mee ngagharị iwe a kwado ndị mmadụ ọgbe nwere ofu ihe onyonyo pụtara n'ebe Flavour na-asị onye achọkwa n'okwu onye emekwa ya bụ anyị fụrụ n'ihe udo onye anụkwa na ọgụ onye akwakwa na mmadụ onye metụkwa na nwaanyị aka ebe na-adịrọ mma anyị fụrụ ihe ndị a niile iji gosi na ihe udo ma emechizie o wee dịzie ka ọ dị ugbu a ihe anyị na-achọzi ịjụ kọmishọna kedu ka Enugu dị ugbu a maka na ihe emebiri emebigo anụ kedụzi ka ọ dị ugbu a ihe a na-ajụzi bụ ka esi agazi n'ihu atụmatụ gọọmenti wepụtara maka ịga n'ihu kedu ihe gọọmenti na-ekwu kedu ihe gọọmenti na-agwakwanụ ndị ntorobịa dịka m kwuru na mbụ gọọmenti Enugu steeti kwadoro atụmatụ ngagharị iwe nke udo nke ndị na-eto eto gbasara iwe ha dịkwanụ mkpa na ha ga-enebara ya anya gụpụta ihe ndị ha ga-eme n'ime ihe ahụ ha gụpụta ha ga-eme aka na-achị Enugu steeti ọ tụfuru mgbe wee bido mewe ihe ndị ahụ ibi tupu mkpakọta babara na Lagos akara wee gbadatawa ya na Igbo obodo ndị ọzọ dị iche iche dịka m gwa gị na ihe mere na-abụrụ ọsọ n'Enugu na onwe ebe ọ ka dị njọ mana dịka ọ dị tata ndị Enugu aghọtago na ihe a meziri nke ikpeazụ na ọ bụghị ndị na-eto eto Enugu steeti kama na ọzọ aka enwe dịka ikwu na aka enwe batazi n'ofe na onwezi ndị omekome zoro n'azụ ezigbo atụmatụ ndị na-eto eto wepụtara wee yọọ ka gọọmenti na-ebaga anya n'ihe ndị dị otu a wee ihe bụ mkpa ha otu ndị uwe ojii si emegide ha ndị a wee zozie n'azụ ha wee bido mebezie mpụ na arụ gọọmenti Enugu steeti apụtagokwa site n'aka onye ndu anyị na ndị na-elekọta ndị na-eto eto dị iche iche wee yọọ sị na ihe a na-eme na ọ bụrụkwa atụmatụ ndị na-eto eto na obodo anyị na Enugu steeti ka na anyị achọrọ nsogbu na anyị achọrọ ka egbube mmadụ na anyị achọrọ ka emebiri ihe na o nwere ọbụọ na anọ na-adị mma na field a na-eke ndị a na field na ọ na round table na ihe ndị a niile hapụ na-enebawagị anya
dịka tata obi ajụrụgokwa ọtụtụ ndị ụfọdụ n'ime ndị omekome ahụ agbago ọsọ maka na ọrụ ha akụ ndị na-eto eto na-erukwu pụtakwa masị na ha n'aka dịrịa ana ha manụkwa ndị mmadụ aga mmebi obodo anyị maka na anyị enweghị obodo ọzọ o mebie ihe ndị nke anyị ka nwere enwe a na-eti mkpu na a na-amajinalize anyị na adị enyecha nke ihe kwesịrị ka enye anyị nwa nke anyị nweziri enwe anyị abịakwuru aka anyị mebibie mgbe ndị na-eto eto nọ wee kwuo ihe dị otu a dịka tata esogbu ha wee gagharịa wee yọọ na-eto eto ndị na-eto eto niile n'Enugu ihe ndị ha mebisi anyị ikpochasịkwara ụzọ niile ndị nchekwa obodo apụtago ihe niile na-atụmasị anyị gajikwere wee na-ayọ si biko na anyị ma na achọrọ anyị okwu mana okwu ahụ achọrọ maka ofu onye na-eto eto igburu n'Enugu ma igburu na Lagos ọba anyị niile ka o metụtara otu a ka ọ dị o metụta imi o metụta anya ebe ọ bụ ndị na-eto eto nọ ọ ga-akwa akwa maka nwanne o nwere onye ọ dị mma n'obi ma anyị wee na-ayọzi ka enyekere gọọmenti ohere ka anyị nyere eziokwu na ihe a dị iwe n'ọba aka mpe n'obi mana anyị amabụzi na ọ ga-abụ dịka mbekwu nọ na ọdọ nsị ruo mgbe a chọrọ ịkpọpụta ya site na si esigbuo ya ka anyị na-enye anya na ha yọkwue gọọmenti ọchịchị obodo ma ndị nọ na mgbago ma ndị nọ na mgbada ka e na-ebara anya na ha ndị na-eto maka ihe butere ihe abụkwa na ọ dị ka enwezi confidence na gọọmenti enwezi ntụkwasị obi mana ihe ha ga-eji mgbe m na-ekwu okwu agwara m ha ndị na-eto edosa na ihe a ga-eji wee nwee ntụkwasị obi bụ na mmadụ nchicha abụghị ofu na onwe gọọmenti na-abụ ndị ndu ha dịka onye ndu Enugu steeti na mgbebeghị ọ sị na ọ ga-eme ọ gara ime ya nke ọ na-ama eme na ọ ga-agbakwu nna ya mmerenwe ma nke ọ bụla o kwetara na ọ ga-emechasị ya tinyechara dịka nkwado ihe o kwere ndị na-eto eto o bido mebio tupu ndị obodo ọzọ steeti ọzọ ebidoro ya nwee mesịrị ya kọmitii ya sị na ga-eguzobe ga-enyocha ihe ndị ya niile o tinyekwa ndị na-eto eto n'ime ya ihe nna ya bụ ka anyị leba anya anyị bụ ndị na-eto eto ṅomịa ụzọ udo nyekwanụ ohere ọ bụrụ na anyị kwesịrị atụkwasịrị gọọmenti nke etiti obi anyị egboro maka nke anyị na-anọ na-ekwu okwu ome nwe olileanya na ihe ga-adị mma ya bụ dịka n'Enugu steeti ihe na ha ndị na-eto eto apụtago kwuo okwu na aka ha dụ na ihe ha mere na ha ma n'ọkpa ndị omekome abịa mmebie ezi ọrụ onye na-achị Enugu steeti na ndị nkechiri ọrụ kwesị wee dị n'Enugu nsogbu adịghị ịma ntakwa ndị mmadụ ụta mana ka ntụfegidere Duchess Nnenna ajụjụ a maka na ihe dịka ọ dịkwa ka ndị mmadụ atụkwasịghị gọọmenti obi gọọmenti ga-ekwu anyị ga-eme nke anyị ga-eme nke ngwa lawanụ ọ dịghị ka ọ gịnị mere Duchess Nnenna ọ dị ka gịnị mere o ji dị ka ndị mmadụ atụkwasịghị gọọmenti obi mere o ji adị ha ka mgbe ụfọdụ ka ha were aka ha ọ bụrụ ndị bekee ha sị na to take their own matters into their own hands a sị gị kwuo gịnị ka iche mere na ndị ntorobịa anaghị atụkwasịzi gọọmenti obi kedụkwana ihe gọọmenti iche gọọmenti nwere ike ime iji gbanwee ụdị ihe ndị a daalụ ihe mere o ji dịka onwe onye nwezi ntụkwasị obi na ihe ndị gọọmenti na-ekwu maka anyị elela anya gọọmenti nke mbụ bata nke abụọ bata nke atọ bata nke anọ bata nha ọla ha kwuru na ha ga-eme ha nọchala onwe nke a ga-eme otu ụzọ anyị dị ihe niile ma hospital ma ụlọ ọgwụ ma ihe dịka ebe ụlọ akwụkwọ ihe niile anyị na-ahụ anyị ji anya anyị ahụ na-egosi anyị na ndị ọchịchị enweghị ebughị ihe ọla dị mma n'obi gbasara the average man. Sorry, Igbo m eghechere ana m agbalị the average man. So
ndị mmadụ a na-ala azụ ma ndị gọọmenti o na anyị ga-eme nka na anyị ga-eme nka ụnụ a ga-atachakwa ha maka na ha ejila anya ha lee ọ dịghịkwa ha ka ihe ha kwuru ha ga-eme ya mere ha ji sị ka ha jiri aka ha pụta kwuo maka na ihe gbasara ụlọ ọgwụ ihe gbasara akwụkwọ ndị mmadụ jiri aka ha eme ihe a na-echezifọ nke ndị steeti na-eme ka ma nke ndị gọọmenti na-eme onye ọla jiri aka ya eme si oke ya ụlọ anyị ji aka anyị eme ihe niile anyị na dịrị anyị olee uru ọ bara na inwe ndị ọchịchị mụnwa dịkwa n'obi na ndị ọchịchị na-ahụ otu ihe ji ugbu a awụkwa ha otu ọ dị bifo na ihe agbanweela ndị ugbu a si na ha otu ha si eme ihe na eche echiche adịkwa ka ndị nne ha na nne ha ochie nne ha na nna ha ochie ọ bụ otu ha si eme ihe ugbu a echiche ugbu a bụ anyị chọrọ ihe ọbụla si na-eme anyị chọrọ iji anya anyị ahụ ya anyị achọ ihe ọbụla unu kwuru ka ọ bụrụ ọdịo anyị chọrọ ka ị na-ahụ ya n'anya ọwụ nke anụ na redio ị na-ekwu ekwu a na-eme eme bụkwa ihe mere ha ji mgbe ha nọ n'ụzọ asị ha a ga-emekasị stars ha sị mba o anyị achọghị nke a nọrọ anọ anyị chọrọ ka ịnụ gwa anyị zie anyị ya n'anya ugbu a ihe mere na-emechala ndụmọdụ m ga-enye gọọmenti rebuilding trust maka ihe emebiela otu ihe dị na mbụ ọnwụkwa otu o kwesịrị iji ugbu a ihe kwesịrị ịgbanwe ma ihe agbanwe otu m zi ele ụmụ anyị na ụmụnne anyị ndị a pụtara nụ na-agagharị ngagharị iwe obi adịghị ha mma okwu prezidenti onye isi anyị pụtara kwuo onweghị ma otu mkpụrụ okwu onye ọbụla wepụtara n'ime ya mekwana ndị mmadụ ga-esi ihe anyị bụ n'obi pụta ihe okwu o kwuru egosila anyị na anyị dị justified na ihe anyị pụtara ime ihe mụ a ga-agwa onye ọbụla na-ele ihe m na-ekwu ugbu a bụ iwu unu ga-ajụọ onye ọbụla chọrọ ikwu okwu kwupụ ihe dị ya n'obi unu kwesịrị ị na-ekwu na-aga n'ihu na-ekwu mana nke bụ ị na-aga emebisi ihe emekasị obodo ihe ntụnta anyị ka nwere enwe a na-emekasị ọ dịghị nọ mma ọsọtọ ihe ahụ ụka m ugbu a na London ihe ngara iwe niile emekwara apụtakwara m gaa soro gaa ma nke merenụ mgbe mmiri na-ezo esokwa m gaa maka na obi dị m mma na ndị ntorobịa ha eruola ogo ịmata na ihe ọbụla ha chọrọ inweta nọ ha n'aka ọ na-eme ndị mmadụ na-eme complain gọọmenti anyị mekwara nke a gọọmenti anyị eme nke ana m asị ha Naijiria gọọmenti nọ na Naijiria ugbu a bụ ihe ndị nọ na Naijiria mere deserve mgbe ndị Naijiria dị ready for good governance ha ga-enweta ya anụma obi dị m ụtọ na ndị ntorobịa tekiri this stand n'ime obi ha bilie you know what enough adịgo enough anyị ga-apụ gwa ndị a sị ha na ihe unu na-eme adịghị mma ndewo Dọchasị Nnenna ikwuru ihe ebe chọbụrụ ịbịa gbata ajụjụ ọzọ m chọrọ ịjụ Maazị Ezeoke nke bụ gbasara okwu onye isi ala kwuru ụnyaahụ ịmana ka mgbe ihe a bidoro ị na-eme ikuku sasị na-eku a na-ekwu ebe ka onye isi ala nọ onye isi ala kwuo n'okwu ya akwụkwọ nke o ji na Twitter wee kwuo nke o sendịrị nke o wepụtara dịka akwụkwọ ozi a na-akpọ statement ndị mmadụ oju ha afọ ndị mmadụ si mba a chọrọ ịnụ n'ọnụ onye isi ala pụta gwa ndị ụwa niile okwu ụnyaahụ bụ abalị Tọzdee onye isi ala pụtakwanụ wee gwa ndị mmadụ okwu Maazị Ezeoke okwu a onye isi ala anyị gwara ndị mmadụ o juru gị afọ okwu onye isi ala kwuru a ga-akwụzu na-akwụzu wee kwụba dash ma ọkwa onye mmadụ ga-eri nri ọ baa ya afọ o wee jụba ma o jula ya afọ ọ bụ ihe mwute ma bụrụkwa ihe ịgbagwoju anya na mmadụ ga-enwe
nchi na-asị ya biko nchi biko taa arụ. Kedu ihe m aghọtabeghị bụ kedu ihe ga-eme gị nwa bụ nna a na-akpọ gị nna obodo, kedu ihe ga-eme ụmụ gị a na-anwụ n'iro onwe gị otu isi chee tinye echiche gbasara ya? Epekwanụ mbọsị ọ ga-agwa ụmụ ya okwu. Ihe edekwara ede bụ isi mbido ihe edere ede bụ EndSARS speech. Mgbanwe ya bụ ihe gbasara EndSARS. Ihe mere na egbe agbara na Lekki bụ yanwa bụ isi afro kwawa okpu, a sị na ara arapụ isi aka wọla agba oriọna. Ihe merụ egbe agbalụ bụ ya bụ isi aka. Ọ gbazie m nwagharị ka onye bụ onye isi anaghị esi wee bịa kwuo okwu kwụsie okwu lụza afa ya maka na ihe ọ pụta onweghị m na-ajụ onwe m ebe a nọ na-ekwu okwu na onwe ndị a ga-enye ego ndị a ga-enye obere ego, ọ kwado onye dị ndụ wee ribe ego. Ịfụla n'ebe a na-agwa gị onye isi Lagos steeti asịla kedu nke na-emeji ọ dịkwa ka netwọk ewepụ na ọ dịka igwe ya na-enye obere nsogbu ka ọ na nke anyị nchanye ka o si. Ama m ọ na ọ ka na-anụkwa ihe m na-ekwu maka na ọ dịka igwe ịntanetị ọ na-enye obere nsogbu. ka o si wee dị. Ndewo. Ị na-anụ m nwanne m nwoke? Anụmala gị ugbu a enwebiri mgbe anyị nwere obere ịntanetị nsogbu. Ị pụọla? Anyị apụtakwala m. Mana ị nọ na mute. Okay. Gbaghara. Okay. Ama m na ọ ga-abụ nwee ike ịbụ ndị a ma ọ bụ ndị nke ọzọ kụpụrụ gị. Mana ihe m na-ekwu bụ na ebe na ịtụle onwe program nọ nya a na-ajụ kedu otu unu si hụ ihe okwu prezident onye isi ala kwu. Ọ bụ ihe ịgba anya mmiri na onye na-achị anyị dịka mụnwa si efe ya. Ndị na-asụ oyibo si na onwe gị empati, obi umeala. Mụnwa si na onwe gị obi ma afọ nke a ga-etinye ya na o nwere nke umeala maka na adịghị mụnwa bụ nna. Onweghị onye ọbụla nwere ụmụ ga-abụ ọ bụrụ na afụrụ ebe ụdị egbe agbara nweghị ike na a ga-ayọ echi ya ka chi fụrụ. Ọkụa elekere 7 n'ụtụtụ ị nweghị ike ịgwa obodo niile okwu na ihe na-emenụ. Ikwughị ya olu abalị ya, ikwughị ya chi ya fọ, ikwughị ya. Biko na ọ bụ alụsị atụrụ atụ a ga na-ayọ biko ya gwa ya kwuo okwu na a ga na-achụrụ ya aja ka okwu o kwesịrị ikwu. Okwukwa na-ekwu onweghị ihe o kwuru. Ọ bụkwa na o nwee ihe unu ghọta okwu unu gwanụ m maka mụnwa na-akwu okwu na onweghị ihe mma o kwuru, onweghị ihe nnụrụ o kwuru, onweghị ka ọ ga-abụ. Ọ kpọrọ n'okwu ọsọ onye ọbụla ngwa ha lakpuo n'ọkwa na ha anụla ihe na gọọmenti etiti anụla na anyị anụla ihe kwuru na anyị nụrụ ya loud and clear dịka osisi na bekee. Oke ka ntinyeke n'ọnụ. Biko tinye. Nwanne dajụọ ndị be anyị si na a na-agwa odo anya ada etinye ose. Otu a ka ọ dị. Ife anyị na-ekwuzi ewu ka ọ ga-esi wee dị mma. Maka na ọ bụrụ na anyị jee nyochaba ihe onye isi ala kwuru, anyị nwekwara ike nwewekwa mkpali n'ebe ụmụntakịrị ya nọ. O nwere ofu nwoke jere ori ọkụkọ, okenye jere ori ọkụkọ wee gbuo ọkụkọ tinye na abịa. Ụmụazị fụrụ ya mgbe o gburu ọdị ọkụkọ wee chụbụ ya. Ka ha na-achụzi ya n'efe ọgbakwute okenye ibi ya na-aga wee sị anya biko
na ụmụazị a na-achụkwa ya ka ha gbuo ya were anya okenye ji n'anya afọ ihe dị n'akpa wee nene ma ọkụkọ ọdụ n'ime ebe a okenye a wee n'anya n'ime akpa a ọkụkọ dị ya ọsọ ụmụazị na onwerọkwa ọkụkọ ya fụrụ dị ya fụrụ n'ime ịza nna ya ọ bụ ka e were anya okenye ji afụ ihe wee fee ha onye isi ala ekwugo ka o si mụta ka ndị be anyị si na ife niile na-asị mana ka ọ sọrọ onye a amanna ọzọ amara akpụ egbe onede egbe anya n'ọdụ a sị m mgbe m na-ekwu okwu ka m sị na ọ bụgodu na ụmụ na-eto eto na ndị obodo anyị enwerozi ntụkwasị obi n'ebe ndị na-edu anyị na gọọmenti nọ ọ ka nwere ndị ka na-agbani anyị jiri maka ndị ahụ nwee ndidi nwee nkasi obi nwee olileanya na ọ ga-adị mma maka na ọ bụrụ na anyị jee sobe anya nwa nsịkọ anyị nwere ike sipịa ite udo ahụ anyị na-achọ ha ma achọzi anyị mee na-emego ihe mee na Lagos a na-ekwu okwu ya ọ kakwa mmete mụnwa o metụta m maka na nwere nwatakịrị na ofu vileji ma ọmụose dịka ụmụnna agbagburu ebe ahụ a na-akpọ nke akpọ Tony Ume mana a sị na nwere onye agbagburu asịsị na o nwere onye agbagburu ọ ka ga-apụta ọ gaghị apụtazi anyị hapụ ịkpa n'ibe okwu ka anyị yọwa ndị na-eto eto mụnwa nwere ndị na-eto eto mekwa ndị bụ ndị dịka ndị a na-aga ngagharị iwe na ngagharị nke udo dịka gị nwakwu na anyị na-ekwuzi kịta bụ na Lagos ka emere ha onye isi ala na-ekwu okwu nọ na Abuja ebe ekochiri ọfụma dozie ọfụma polisi agbara ndị ihe niile adịa na-echekwa m ụmụ ya mana anyị nwa na-atazi afụfụ ya ka ọ ghara ịbụ nkịta dịkasị ya nsị okwu nchere ihe m chọrọ iji ugbu a bụ ihe m na-anụ onye ọbụla na-ekwuwo ihe blame nọrọ ndị youth to me ihe ahụ ihe anyị nwa nọ na mental health na-akpọ gaslighting ke otu a ga-esi ndepụtara anụ si na ihe adịghị ha mma asị ha oke ihe unu na-ekwu anyị ma na ọ dịghị unu mma ma anyị ga-abịa gbaa unu egbe ihe mụ anyị chọrọ ka a na-ekwuwo ke otu a ga-esi eme ka mgbe ọbụla apụtara ke onye ọbụla pụtara maka na emekwara mgbe ndị mmadụ nọ na-ekwu na ka enye ha Biafra agakwa ebe ahụ ga-agba egbe onye ọbụla pụtara nke ekwu okwu aga ebe ahụ ga-agba egbe ke otu a ga-esi gọọmenti ga-esi eme ensure sekadị life of ụmụ anyị pụtara nụ sị ka ha si na ihe mere ha adịghị mma maka na ihe a na-ekwu a na-adansị around the topic ekwesịrị ikwu ka ihe a ga-eji nwee ike emechie ka ihe dị otu a ka o mekwala ọzọ maka na echi a ga-enwekwa ndị ga-apụta nọ si ndọchasị nna ọ bụrụ na m ghọtala obere ihe kọmishọna na-ekwu ọ bụrụkwa na ọ na-ata ndị ntorobịa ụta ọ bụrụ na ọ na-ebufe asị m na kọmishọna okwu niile m na-anụ kọmishọna chetụ ọ dịka enwe ihe Ezeoke chọrọ ikwu Ezeoke nwe ihe dị gị n'ọnụ nwanne m biko ịma na ana m ekwubu okwu ọsị m ka m nkweta mụnwa ọgwọ na ikenye ka m bụ mụnwa sokwa maka na otu inu otu wee sị na ngwara anya okenye ji enyo ife dị na ekwukwa omekwe mana ihe amakwa ama bụ na agba mba atụ n'ogwe na ọrụkwa n'ogwe bụ ka a pịala akụ dịka nwanne m nwaanyị Duchess Nnenna si wee kwu ọ bụrụ na unu lụta ife mee na afara ukwu mesịa na o nwere onye kwuo okwu ya Lagos wee bịakwa mee o nwere onye kwuo okwu ya so ọ bụ agba atụ n'ogwe o nwere ihe anyị na-ekwu bụ nkata ka anyị na-akpa ihe mụnwa na-ekwu bụ na ị bịara yọọ anyị si biko tụnyelu unu m ka nchịa mmadụ enweghị ike ịbịa sị m na ọ maghị ekwu okwu ọ bụrụ na ị ma na ị na-asụ nsụ kedu ihe iji wee na-eje dibeti ebe a na-ekwu okwu ọsịsọ ọ bụrụ na ị ma na ị na-asụ nsụ ị na-akpọ unu ka ndị na-ekwu okwu ọsịsọ pụta ịpụtakwa unu a sị na ebi n'isi akara aka arịjọ ọgụ eji isi anụ
onye ọbụla bụ onye isi ala ọgụnwa na onwe gị bụ kọmishọna gịnị mere onye na-achị Enugu steeti ji wee bịa ndị mmadụ na-aga ngagharị iwe ọpụta gwa ha okwu ifu mgbe ọ na-agwa Flavour Fino ọgwa emekwana okwu niile ọ na-apụta na-ekwu na afụrụ anya na-eme mkpụrụ obi omelotana ka ngwazi anyị ihe ka nye anyị espo ọ bụrụ na onye na-achị anyị bụ onye isi ala na mgbe niile a na-eme ngagharị iwe a na mgbe onye isi ndị uwe ojii bụ IG mgbe ọ sị na emebiela SARS ọ bụ na onye bụ onye isi ala ji ọnụ ya wee kwuo ya pụta hapụ ihe niile edere n'akwụkwọ kpọta ya bụ ndị yutu ha agaghị asụ ya mma kpọta n'ọdịnala ka mụ na unu kwuo onweghị onye n'ime ha ga-abụ ha nọsịa ana ha na onye isi ala kwụsịa kpaa nkata otu awa ọpụta ọ gakwa si bịanụ ka anyị jee nụ ngagharị iwe ọ gaghị eme onye isi ala bụ onye kwesịrị ịpịnyu ihe niile a na-eme mana dịka o si wee dị dịka okenye ibe m si gwa m ka a gabazie n'iru ka ọ bụrụ anwụnta na nkịta mụrụ asaa amụka mana ọzọ amụzina ihe talụ n'abalị gburu anwụnta mana ya bụkwa na mgbe akpị gbara mmadụ ọgwụ ọra m n'ọnụ ole aka nkene gị n'ụdị pụrụ iche aka nkene gị n'ụdị pụrụ iche o gosiri n'okenye ka ịhụ and na-esi n'eziokwu bụ eziokwu ndị be anyị siri ebe onye bi ka ọ na-awachi ihe m bịara ebe a ikwu maka ihe na-eme na be anyị ihe na-eme n'ala Igbo be anyị ihe na-eme n'ala Igbo be anyị ihe ji wesị ka nkene n'udu pụrụ iche m na-ebufuere anyị na-azụ ụkwụ na onye ndu Enugu steeti mgbe ihe a na-eme pụtara ugboro ịtọ o nwere gọvanọ n'ala Igbo anyị apụtara ugboro ịtọ wee gwa ndị na-eto eto okwu wee bie ha aka n'obi pụtakwa ahụ SARS ị na-ekwu na IG kwesịrị ịpụta bụ onye isi ala pụta mee SARS ị na-ekwu onye ndu Enugu steeti pụrụ ka a na-eme ha gara dị shọk maka ndị mmadụ enwerozi ntụkwasị obi na federal gọọmenti ya nwee kunie wee jee n'ọfisi ndị SARS kpọrọ kọmishọna for information onye na-agbasa ozi kpọrọ kọmishọna of police makwa na ọ bụrụkwa gọvanọs nwe ndị a bụ ndị uwe ojii a na-esi Abuja wee kpọtara ha nyanwa mana ọ fọsụrụ ndị nka wee kpọrọ ha wee jedu shọ na-emechiri ebe a ụmụ ya na-ekwu na ndị na-anọ ebe a na-arụ anị na ha emekpago ha arụ too much gusobekwa ndị ga-eme nyochapụta maka ihe niile ụmụaka kwụ onwe onye mere wekwara ndị otu ụmụaka ntinye na ndị ga-ekpe ikpe a dịka nke meziri n'obodo Lagos na ebe ọzọ ọ bụ socha na ihe a ga-enyochapụta wuo okwu ya ndị kwesịrị ka ata ha afụfụ ata ha ekenere m gị ka kwupụgodo nke bụ eziokwu ekwana ihe a ga-eji wee risi nsị eze erichibe egwu abịazie ebe nwa na na-achọ peace ebe nwanụ gọvanọ mere ihe niile kwesịrị ime abịakwuriwekwa ngwongwo nwe onye anyị nwe mana anyị ma na ọ bụrụ yutu Enugu steeti mere ya anyị makwa na ọ bụrụ yutu Nigeria nọ ndị omekome eshinelu da ịsọ wụ yutu Nigeria eshinelu ezigbo yutu Nigeria egwu abụrụ na ezigbo yutu adịrọ na Nigeria ndị omekome mere ihe dị otu a mmadụ tinyere ha ha bịazi na ha ga ntị onye na-agwa nwa okwu na onye ihe gbasara ha na-emetụta n'obi bụ gọvanọ nke Enugu steeti goto maka na-ebido n'ụlọ wee dịrị mma pụba n'ezi daalụ Duchess onye isi kọmishọna ịzahụkwa na ajụjụ m ajụjụ ya bụ ajụjụ m bụ ka ihe Enugu steeti na-eme ime safeguard ndụ ndị niile si na ha ga-apụta bịa gaa ngagharị iwe tupu ịza ya kọmishọna ka m tinye ofu ihe na ajụjụ anyị ji maa atụ ka o wee ruo ụlọ ịma na oge na-adịbeghị anya ka anyị nụrụ ihe mere n'etiti ndị uwe ojii nzuzo akpọrọ DSS na ụfọdụ ụmụ ntorobịa ndị si na ndị nọ n'otu IPOB na-emene n'Enugu agbagburu mmadụ agara ebe ahụ a sị na ebe ha na-agbakọ aga ebe a gbagbuo mmadụ anyị nụkwalụ gọvanọ kwukwelu maka ọ bụkwa ma gọvanọ Enugu ọ na-apụtakwa ma ọ bụ na iwe ndị mmadụ riwe enu ọbịa ọsụnụ gba nkịtị na aga eme nka gọvanọ bịara mgbe aha kwe nkwa
na n'agbanyeghị na DSS adịghị ha n'okpuru mana ha nwaghị na ha ga-achọpụta kedu ihe mere ebe ahụ maka na ndị DSS bịa na-asị na IPOB gbara ha egbe ha wee gbagwarụ wee gbuo mmadụ mana gọvanọ si na ya bụ iji tinye aka na nke a maka na uche m nwere ike bụrụ na ọ ga-abụkwa n'ihe emegokwe na-emene mgbe mbụ agbagokwe ndị ntorobịa egbe agbagbuo ndị mmadụ owekwe ndị mmadụ iwe mgbe anwa gọvanọ yọkwa biko si onye ọbụla obi dajụọ onye ọbụla na a ga-etinye anya enwego ihe si na nke emene aha pụta kedu gịnị ka gọọmenti Enugu chọpụtago gbasara nke emene aha ka anyị werezie ya wee zaa ajụjụ a Duchess na-ajụ kedu ihe mere mgbe ọbụla apụtara agba egbe okwu dị nro na-eme ka ọnụma jụọ oyi otu a ka ọ dị jụọ oyi ire ọma ka ejula ji aka n'ogwu otu a ka ọ dị na mgbe ha na-eme na ọ bụghị ndị nchekwa obodo nọ ndị gọvanọ ndị nchekwa obodo gọvanọ dị nchaji bụ ndị a na-akpọ neighborhood watch ndị a na-akpọ forest guard gọvanọ Enugu steeti bụ onye izizi guzobere ha na-akpọ forest guard ime nyocha fụna na-echekwaba obodo ndị mere ihe a bụ ndị DSS na ndị otu IPOB ndị na-atụ maka inwere onwe bọsị ahụ ha na-enwe nsogbu a gọvanọ bịara ebe ahụ maka ọ bụ na gọvanọ ha bịaghị ebe ahụ onweghị onye ma ihe mee n'ọkarị nke meenụ maka ụmụazị anyị ejighị egbe ndị ya ji egbe ha na ha na-eserịta okwu mgbe ọ bịara ebe ahụ ihe niile akwụsị ewee guzobe na ya ga-eme nyochapụta nwekwa iwe si na ekwesịghị ihe dị otu a dị na-eme na steeti ya na onwegodo mmadụ nwere freedom of association ọgbakọ ịnọ gbakọ kwuo ihe gbasara ha nwa na onweghị ihe arụ ndị a mere mana ịdị na-agbagbu ndị nke a sị na ha bụ ụzọ gba egbe ndị nke a sị na ha bụ ụzọ gba egbe ọkwa nyocha ka a ga-eme ka e wee marụ ndị bụ ụzọ gba na ndị agbarọ maka mmadụ ịbụọ na-anụ ọgụ onye asị na onye abụ ụzọ maọrụ onye asị na onye abụ ụzọ maọra onye na-ekpebi ikpe anọrọ ebe anwa ndị nyocha bụrụ ihe ị ga-akwụ ọtọ si n'otu a ka ọ dị dịka nke Amerịkịta o guzoekwa nyocha niile ma nke mere eme ma nke aka mee kịta sasa a na-achọ inyocha arụ ha kpara ọkpọnwe ndị ha kpara mgbe gọvanọ a na-anọrọ ọ bụrụ na nke ha kpara nso ndị ha kpara 10 years ago nke eme na nkịta mana nyegodo anyị ihe dịka ihe bekee na-akpọ update nyegodo anyị maka na asị na a ga-ebido nke wedekana nke eme na anyị ọpụrụ m ga-enye gị na ahụ na ihe a merenụ na gọvanọ gbatara bọsị ahụ ihe a mere wee sị kedu ihe mmenụ o ji wee dajụọ ịma ndị IPOB ọ bụrụ na enweghị ihe a na-eme by now ya bụ okwu kakara ịdị na-ese na-aga mgbe a na-ekwu okwu dịka onye kwuru okwu ya Nnamdị Kanụ kparịtara ụbụbọ anyị na-egekwa anya bụ Nnamdị Kanụ ebe ọ nọ na ihe ọ na-ekwu Enugu steeti nsokwa n'ebe ọ sị o kwuru osisi mee anything o nwere ihe ọjọọ o kwuru ebe ahụ osisi tụọ gọvanọ Enugu steeti o nwee gọvanọ ndị osisi tụọ jide gbuo o mekpa arụ mana Enugu steeti ihe dị na ihe eji ọmụọ bụ na eguzowere ndị ga-eme ya bụ nyocha na nyocha nke anọ arụ ka arụ wee kpaa eguzowakwa ndị ga-eme nyocha niile ahụ mgbe na-adịghị anya ga-apụta onwe ndị nụ enwere ndị a mara ikpe na ihe ha gaa kọt ha gaa n'ụlọ ikpe ekpeghị ikpe taa ha afụfụ ekwesịrị ịta ha o nwere kọmpenseshọn a ga-enye ndị ihe mere na steeti gọọmenti ọ bụrụkwa steeti mere ya na federal mana steeti gọọmenti kweta na ya ga-eti ndị a aka n'obi anyị na-etiziri federal gọọmenti aka n'obi na ihe ha mete maka na anyị achọghị nke ọgba aghara dị na obodo anyị bụ n'ala Igbo bụ n'Enugu steeti maka na onye ndu Enugu steeti were Enugu steeti nye n'aka Chineke ndewo ama ebe a ka unu na ebe a ka gọvanọ gburugburu na-ejiwe ejide ndị mmadụ mgbe ụfọdụ ọgwụ onye Enugu dị n'aka Chineke mana ebe ịzụ agụ nke eme na achọrọ m ka ịzatọpụ ya ọ bụrụ sọ Enugu ma nne ke gị nwa gị na nne nna biko ezoke achọ nke ọ zatọpụ ihe eme na maka na enwere m ka ihe a mecha ajụjụ ijụrụ ya ọzago ya ka ọ zara ya ka
okenye kwa ka m wee tọhapụ ya na a sị na ọgba mgbada gbakatakwa n'egwu bụ ike ime ọ na ihe ọ mụtara n'egwu agwụgo ịnwa hapụsịkisi hapụ okwu ahụ ebe ahụ o nwere mgbe ọ sị m na nhapụ m nwere anya okenye ji enyo ihe dị na wee nyoo ya m wee wegokwa anya okenye ji enyo ihe dị na wee mara ebe okwu ọ na-ekwu gbapụ. Ndewo ka anyị were okwu ikwuru otu a ka anyị were anya okenye ji enyo ife wee nyoo ya ikwugo na nnyocha ga na-aga n'iru mana ihe nji kpọtatụ ya aha bụ maka na dịka Maazị Ezeoke kwuru agba mbọ otu n'ogwe agba abụọ otu n'ogwe ekwesịkwara ka a nụrụ asị ọ na bụ ogwe ka apịara akụ mana ka anyị gabazie n'iru ịga n'iru maka na ndị Igbo si na nkịta mụrụ asaa amụka mana ọzọ amụzina Duchess Nnenna ịgazi n'iru ugbu a dịka ikwuburu n'ọnụ gị na obere ihe nwanụ ndị Igbo na-ekwu na anyị enwere ka a na-emebi emebi ọnya ka mma onye isi na-awa ọgwụ ya ọ bụ igbupụ isi ọ bụ igbupụ onwe gị isi ọya ka otu aka ị ga-esigwa onwe gị isi ọwụwa kedu otu ọzọ ụmụ okorobịa ndị ntorobịa nwere ike isi gosi iwe ha na-abụghị n'imebi ihe n'agbanyeghị na dịka ndị ntorobịa ọbara na-anụ ọkụ mgbe ụfọdụ anyị mebibe ife a sị gị nye ndụmọdụ kedu otu ọzọ ị nwere ike iche ha nwere ike isi mee ya? Ịma ihe a bụ ngagharị iwe ndị ntorobịa na-eme bidoro 2 weeks ago and na the 2 weeks ha mere ya onweghị onye emerụrụ ahụ onweghị ihe ọbụla emebiri ha na ụtụtụ ọbụla ha pụtakwa ha emekwa ihe ha kwesịrị ime pụta kwuo ihe ha chọrọ ikwu ha alaghachikwa mgbe m nọ na maka ọdọ na m nọ ebe a anọ m na-amonitọkwa ihe nọ on ground most of ihe agitation ebe o si bido wo some of them wo ndị dị compromised ndị agwara sị unu ga mee mkpọtụ ka eme ka a ga-ahụ ma ndị agha ga-alaghachi n'ụlọ ha ekwe ha alaghachi ha nwa ike ha otu ha ga-esi eme ha ka ha kwụsị a na-elekwa n'anya ma mgbe ọ ga-eru ike agwụ ha megide ọ dịkwa ka ndị a dịkwa serious na ha na-eme mụ onwe m ekwetahụ nọọ ndị apụtaranụ ime protesta ngagharị iwe a bụ ndị na-emebi ihe n'ime obi m ekwetahụ m n'ọha ndị ahụ maka na obi ha jipụta na-eme ihe ha nọọla n'okporo ụzọ wiiki abụọ ka otu ọ ga-esi wụrụzie wiiki atọ ha bidozie mebiziwe ihe ihe a kwesịrị iwu ihe anyị kwesịrị ile anya lepụta ka ihe kpọtụrụnụ ihe a ji eme. Secondly, ihe violence a bidoro ọgwụkwọ ahụ ndị ntorobịa bidoro ya like ndị na-ekwu mgbe mbụ ka ihe ndị gọọmenti na-eme ka enwe ike mee safeguard lives of our young people. Onye ọla pụtara ka okwu egbufuo ya, onye ọla pụtara ka okwu ihe mee ya, ka ihe a ga-eme nwee ike mee ka ịchọ na onye ọbụla nwere ihe o nidiri ikwu nwee ike ịpụta kwuo okwu si na ihe adịghị mma maka ihe awụ ihe mere ihe na-eme Naịjirịa ji ka na-eme ga-erukwa echi ọ na-eme onye ọbụla chọrọ ikwu okwu ụjọ na-atọ ya ịma sị anyị na-eme nke anyị achọghị like m kwuru before audio anyị chọrọ ịhụ action zie anyị ka ihe unu mere ka ihe a ga-eme oke unu si na ọ ga-eme nke kemgbe a ga-eme ya ọ dị echi dị otu a ka a ga-eme ya ihe agwụla ihe m nọ na-ajụ before onwe bụ onye sara m ajụjụ. Maazị Ezeoke, enwere ihe ị chọrọ ikwu mgbe ọ na-ekwu okwu gbasara otu ndị a na-amaghị ebe ha si bịa tinye aka mebie ihe a ị chọrọ ikwu na gọọmenti butere ya mana ọ bụghị na m chọrọ ikwu na ana m ekwu na gọọmenti etiti bụ ndị mere ya maka na anyị onye ọbụla hụrụ ha mgbe ị ga-ahụ ụgbọala a na-akpọ Lexus nke a rụrụ n'afọ gara aga kwuru nde ka ọ na-ada ịhụ ndị na-anya ya yiri akwa ndị oyibo na-akpọ suit kwadocha ọfụma wee were ya wee bụrụ ụmụazị ndị ntorobịa bụ osisi bụrụ ihe eji emebigasị ihe na onye ahapụla ebe a atụọla ya aka ebe ọ ga-aga si ya gaa mee ihe dona onye ị ga-aga ọ tụọrọ ya aka dona si ya gaa mee ihe dona
onweghị onye hụchara ihe ndị a mmanụ ndị niile bụkwanụ ndị odu ndị a na Lagos. Anyị hụkwara ebe ha napụta na-ekwu n'ihe onyonyo na-asị na gọọmenti etiti bịara sị anyị biko kedu onye bụ onye isi ọkwanụ maka ikwu okwu kedu onye bụ onye isi ka ha ji bidozie na-ekwu okwu onweghị onye bụ onye isi onweghị onye bụ onye isi ka ọ ghara inwe onye gọọmenti etiti ga-ejide aka maka ihe Annenna na-ekwu na onye ọbụla kwuo okwu na ọ na-adị ka onye kwụrụ ọtọ. Sọsọ igbupụ gị bụ nke a na-akpọ last resort, ihe ikpeazụ ha ga-eme. Ha ga-abịagodinu ka ha bụrụ ụzọ nye gị ego. Ị na-ajụ onwe gị, ọ bụrụ na gọọmenti etiti kwetara n'obi mgbe mbụ dịka nwanne m nwaanyị si wee kwu, gịnị mere na bido na mbụ na ha agaghị asị na enu ihe anyị ga-eme ka nye anyị ka mmalụ anyị atụ iji gosi gị na ihe niile a ndị a sị na ha nwere 5 point ihe ise ha chọrọ ka eme. Maybe na ọtụtụ steeti nwere ike ime ya, mana ọ bụrụ maka gọọmenti etiti, nwanne m onweghị ihe ga-emenụ. Mgbe ọbụla ị ga-eji ma na gọọmenti adịghị, ihe a na-ekwu enweghị isi bụ a sị na ọ bụrụ na ndị niile SARS gburu na a ga-akọmpenseti ha, na a ga-anye ha, na a ga-akpọkọta ka ekpee ikpe wee jụọ gịnị ji kpọta BBC, kpọta ndị niile na-agbasa ozi, kpọta onye SARS, because ọ bụrụ na ebidoro ya obi ga-ajụ ndị mmadụ oyi. Ọ bụgoro sọsọ ofu amara na o nwee ihe a na-eme dobenu si Maazị Ezeoke gịnwa ka a sị na ọgụnwa bụ onye jidere onye mbọsị a narịa 200,000. Maazị Ezeoke gịnwa ka a sị na ije nara onye igwe o ji ekwu okwu na kamera na onye na-agwa okwu n'ihu ọkwa ọja n'ihu mmọnwụ na-ekwu ọ na-aza ndị ụnụnwa bụ nta akụkọ a na-ebu ya ọ na-akpagharị. Onweghị onye obi ya na-eri nke ọjọọ, onweghị onye ga-agba ọ na-afụ na gọọmenti etiti ebidola na-eme ihe ndị a. Ihe onye ọbụla ga-anọzi bụ ka ha nọrụ n'ụlọ na-egele egelu. Ọ bụrụ na mmadụ o nwere ofu onye SARS a na-akpọ na Anambra steeti, onye ọbụla nọ na soshal midia amago ya, a na-asị gị na o gburu mmadụ one dona mmadụ one gbo ndị dona. Anyị na-akọdoro ụmụazị ihe a bụ Fraịde 3 weeks. Kedu ihe anyị na-akọ bụ na tata o nwebeghị onye kwute enu na-ejidela ya na asị na mbọsị dona ka ọ ga-abịa kọt. Ọ bụrụ na unu bido na-ekwu ihe ụdị otu a, obi ga-ebido na-ajụ ndị mmadụ oyi. Mana ihe niile anaghị eme onweghị ihe sọsọ egwu na ngagharị iwe a na-akwụsị anaghị akwụsị ya maka na gọọmenti etiti nwere ihe ha ga-eme. Ndị mmadụ ga-akwụsị ya maka na afụgo na o nwego ndị omekome ji maka ya wee na-emebisi ihe wee na-eji eburu ihe ndị mmadụ ga-abụ ihe a ga-eji. Maazị Ezeoke, dịka anyị na-abịazi na nchịkọta, ihe ikpeazụ m na-achọ ịgwa gị bụ dịka onye ndị Igbo na-ege ntị, kedụzi ndụmọdụ ị na-enye ndị ntorobịa ugbu a? Ọ bụghị sọ n'Enugu, maka na emebie n'Enugu, Anambra, emebie n'Ọka, emebie n'Imo, emebie n'Ebonyi, emebie n'ala Igbo niile. Kedụzi ndụmọdụ n'otu nkeji, maka na anyị abịawana na nchịkọta, a sị gị gịnị ka ị na-agwa ndị ntorobịa ugbu a? Biko nụ, onye ọbụla na-ege m ntị, ndị ntorobịa, ndị ibe m, biko na ihe m na-agwa anyị bụ na anyị sinsi anyị ji wee bụrụ mmadụ, o nweela mbọsị anyị jikọtara onwe anyị ọnụ wee pụta kwuo si na ihe a na-eme anyị adịghị mma. Anyị emeela ya, anụla okwu anyị. Ihe m na-ayọzi anyị biko nụ, ihe niile anyị na-emebi, unu makwanụ na emechasị na ndị Igbo dị marginalized. Ihe niile ha na-emebi bụ nke anyị ji ego anyị wee lụ. Onye jere dịka nsi ifu n'Enugu eje warehouse mmadụ na-eburu ngwa ahịa mmadụ tụbatara atụbata, ọkwọ n'ihe nwanne gị ka ị na-emebi. Ije high court ịgbaa ya ọkụ, ọkwọnụ mbọsị onwe mbọsị ọ ga-esi dịkwara gị ọkwa kọtụ ahụ ka ị ga-eje. Yes, anyị ma na ndị uwe ojii ọtụtụ n'ime ha adịghị emeta ya, mana biko ọ bụghị ya ga-eme anyị ga-eji wee je gbaa unu ndị uwe ojii ọkụ. Maka na olukwa abalị anyị nwabụkwa ndị uwe ojii ahụ bụkwa onye kụrụ aka n'ọnụ ụzọ gị ma ọ kụta gị, ha nwabụkwa ndị ị ga-akpọ. Biko nụ, anọ m ikpere m dị n'ala na-ayọ anyị, ya bụ
ngagharị iwe anyị emetala ya. Onye ọbụla anụgokwu n'anụ anyị, eke bi n'elu anụgo onu anyị, ma na anyị jikọtara ọnụ wee sị na ihe a na-eme anyị adịghị mma, mana oge elugo mgbe ọnụma ga-awụju ka onye ọbụla biko ka anyị chighatakwụkwọ na ebe anyị ga-abụ na onye ọbụla ga-ebido jebe ahịa. Ihe ọzọ mma atụnyelụnụ bikonu, eji m ohere a na-asị bikonu, onwe ndị Yoruba bụ ndị enyi gị, gosinụ ha ịhụnanya. Onwe ndị ugwu bụ ndị enyi gị, gosinụ ha ịhụnanya. Oge a abụghị oge a ga-asị na onye a bụ onye ebe a si jide ya si gbuo, na onye a bụ onye ebe a si jide ya si kụọ ya ihe. Ihe anyị chọrọ na kịta bụ udo na ịhụnanya, ka anyị wee mara na anyị ga-alụ nweta obodo nke anyị chọrọ. Ndewo okwu gị bara n'ihe dochasị nne nna n'otu aka ahụ n'otu nkeji, maka na ama na ya ọ wutere gị nnukwu. Ahụkwara n'otu ndị ọkachasị ndị ụmụ Naijiria bi London si tinye ọnụ kwado ndị nọ ebe a. Kedu ihe ị na-arịọ ndị ntorobịa n'ala Igbo ugbu a, ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị dị na ya? Gịnị ka ị na-agwa ha ugbu a? Maazị Ezeoke ekwuchala ihe niile m chọrọ ikwu, mana ihe ọzọ m chọrọ itinye na okwu o kwuru bụ anyị mana anyị chọrọ ịgbanwe ihe, ọ na-ebido na politiks. Aga m asị ndị ntorobịa, ndị ọbụla chọrọ ka enwee change na Naịjirịa, unu tinye anya na ihe politiks ka anyị lee ma anyị ga-ewefuchi ndị old cargos ndị anọ ebe a eme ihe ekwesịghị ime, ka enwe ike nwee mgbanwe na obodo anyị, maka na otu ihe ji ugbo adịghị mma. Abịa unu ga-anọrọ tilie na unu agaghị enwe ike ịzọ ọchịchị. M na-agwa unu na unu ga-enwe ike ịzọ ọchịchị. Pụtanụ ka ele ma anyị ga-ewepụchi ndị a niile time ha emeela expire, ka anyị nwawụ ndị dị yọng, ka anyị nwekwana ike echi akwa n'obodo anyị, ka anyị marakwana ihe na-aganụ. Naijiria ya aka na korota. Daalụ rinne. Daalụ. Kọmishọna, anyị ga-ejizi gị mechie. Anyị ga-eji gị mechie dịka ị na-ekwu okwu. Enwekwere anyị ga-enye gị ihe a na-akpọ asaịmentị ị ga-alarụ ga mere anyị hụkwanụ na emere ya nke ọma. Mana gwazie ụmụ Igbo, kụzie ugbu ị na-ekwu dịka kọmishọna Enugu naanị, maka na ị na-ekwu dịka onye na-anọchi anya gọọmenti. Enugu bụ kapital ala Igbo niile. Gịnị ka ị na-agwazi ụmụ Igbo ugbu a, ndị ntorobịa, dịka gọọmenti ọrụ na-ekwuchitere gọọmenti, ndị ntorobịa obi ha iwe ha na-arị elu? Nwanne m daalụ, ekene m unu n'ohere unu nyere m iji okwu gbasara ndị na-eto eto na ndụmọdụ m nwere inye. Ndụmọdụ m nwere inye bụ onwerọkwana ihe ka udo. Onwere ihe ka udo. Ihe mere na-emego. Onwere onye dị happy, nwere obi aṅụrị n'ihe mere. Mgbe ọbụla ihe na-eme n'obodo, o nwere ihe chọrọ ka anyị nwa bụ ụmụ Igbo mara na mgbe ọbụla ihe na-eme n'obodo a, na ọ na-adịkwana ka anyị nwa ka na-eburu anyị nwa na-ata afụfụ ya. Ogo mgbe anyị ga-ama ihe, onye ọbụla dajụọ, ka anyị were ụkwụ chọba ihe daa na mmiri, maka na ọkwanụ be onye ụjọ ka a na-anọ. Daalụ. Na-ahụ wee aka onye ike na nga ka o dee ihe dị otu a, ka e were ya mara anyị nwa bụ ụmụ Igbo. Ndewo rinne. Igbo ndị ọma, ihe m chọrọ ịgwa ụmụ Igbo anyị bụ na Chineke agọzi ka ụmụ Igbo, ha na-agba mbọ. O nwere ebe ịbanye, nwere onye Igbo nwere ike ịba n'obodo mmadụ na-ada eje, ọ nọrọ ebe ahụ hụrụ mmadụ. Ọ Chukwu mere anya dị otu ahụ. Nya biko ka anyị na-ataba ihe mere na-ego. Ihe anyị ga na-ekwu, onye butere ihe egwu na-eri ibu nne nna, maka ihe niile ha na-akọ agbanwe onwe ya site na protest. Ihe a bụ demokrasi ka anọ. The only way anyị ga-esi kwe gbanwe ihe niile a na-ekwu owu through demokrasi. Votu. Onye ọbụla tinye uche ime ihe na-eme na ndọrọ ndọrọ na benki ya. Ị ga-akwụkwọ ụmụ na-eto eto ndị a na-aka kịtasị na-egbu ha na-eme nka. Orukwa mgbe a ga-agbanwe ndị a kwesịrị ka agbanwe ndị ya tupu n'ihe a
jụ na ụzọ ama agapụkwara mba mba orukwa mgbe ahụ ọkwa ndị na-eto eto ebu ụzọ n'usogbu ụmụ ndị na-eto eto ibe m ọgụ na onye agha akọntinu na onye agha abụ nka na onye ihe anyị ga-eji wee gbanwee ihe a na-eme bụ ihe anyị ji n'aka a na-akpọ vootu. Mgbe m banyere politiks dịka nwa ikorobịa, o nwere ndị ụfọdụ wọnụ m wee sị nne na nna m ụma sọpọtụrụ ha sị na politiks dị deti na ịbakwa ebe ahụ egbue ya akọgbuo ya n'ọgwụ. Ofu oyi nwoke wee jụọ m nsị a nna na ihe ahụ na-eme n'ọkwa ndị wayo na ọdụrụ mma na ebe ahụ na o kwesịrị. Ofu oyi nwoke wee n'ọdị deti ọ sị m efere m ji eri nricha nri ọ da adị deti nsị ọ sị m ọkwa ọdụ deti asacha mụnwa jekwa sacha dị efere ka m were ya rie nri. Ọ bụ na politiks dị deti mụ bata ka m sacha anya ọhịa m na-agwa ndị na-eto iji wee sọpọtụ ihe nne nna kwuru ya biko ka anyị hafụ iluzu hope imebiri ihe onekwanụ ka adọ onwe enu ndị Igbo na-atụ sị adị one wee na-aga one ka anyị nwebu anyị ji emebi nke anyị nwere enwe majority of nke anyị nwekwa na nkucha ọsụsọ ka anyị ji wee nweta so ka anyị nataba hapụ imebi kama anyị wee nataba enwenata wee dozibe dịka nne nna ha nọ n'obodo edoziri ọfụma unu nọtụkwa anyị nwere na-eru n'ụlọ agbakiri a na ka unu ga-esi wee nye aka fụ na obodo dị na mma na ọ bụrụ nọ n'ebe dị kọmfọt ana m emekwa ana m eme ọ bụrụ nọ na kọmfọt zokesi na ihe m kwuru eziokwu na nọ na kọmfọt zon na-amawa n'okwu ahụ mgbe ya na m anọ na Naịjirịa ana m alọta na ihe mere na m anọghị ebe ahụ ugbu a maka corona ana m anọ ụmụnne m ndị na-eto eto biko ka anyị dajụọ ka anyị jiri nwayọọ ọ ga-adịsị mma ebesi na nka dịka owutego onye ọbụla ka anyị were nwa ghara iji aka anyị mebi ihe dịrị anyị ọ gwụcha ihe nna ya na ya nkwa nna-ekwekwa na dịka ọ gbasara Enugu steeti ụmụ ajụjụ ndị a nne nna ha jụrụ na ihe ndị a unu na-atụ anya maka ihe gbasara ihe a ga-eme mmadụ dị free dị na-eme ngagharị iwe na-ekwu okwu otu o si like ya dịka iwu kwesịrị dịka iwu kwado a na-eme ya n'Enugu steeti anyị na-agba mbọ onye ọbụla ga-ekwu otu o si masị kama na ofe aka rụpụta ozu ọha niile ọhụrụ ya biko ekene kama unu ndewo thank you very much. Igbo ndị ọma ndị sonyela anyị tata anyị apịakọta na mkparịta ụka anyị nwere n'ụbọchị tata bụkwanụ mkparịta ụka bara anyị nnukwu uru maka na asị na egbucha n'ama eburu nawa n'obi ọ ya ka anyị ji eburu nata n'obi anyị tata ka anyị wee kpaa anya n'asụsụ anyị na-aghọta. Ndị sonyekwere n'anyị n'ụzọ pụrụ iche bụ Maazị Tony Manfred bụ kọmishọna n'afọ maka ndị ntorobịa na egwuregwu n'Enugu steeti. Kọmishọna anyị kenegiri nne daalụ. Maazị Tochukwu ndewo. Maazị Tochukwu Ezeoke bụ onye nke anyị na ya nọkwa onyewa bụ onye isi oche Igbo Ekulie otu a na-akpọ Igbo Ekulie o sokwanye otu ndị ihe gbasara Igbo na-emetụta n'obi. Maazị Ezeoke ndewo rinne anyị kelere gị maka oge gị. Ndewo nwanne m Imeka. Ndewo. Dọchas Nnanna ịbụnụ ọ bụ bekee asị na ịbụ friend of the house. Ọ bụrụ taa ka anyị na gị anyị na-ekene gị aka na-agwa abacha anyị na-ekene gị maka otu isi nọnyere anyị. Ndị Igbo anyị na-ekene ụnụ kọmishọna agwa nga na anyị ga-enye gị obere asaịmentị dịka bekee si ekwu anyị ga-enye gị bụ biko gbaara anyị mbọ soluola anyị ewega anya wee n'elu ihe a na-eme n'ite soluola anyị nke emena aha n'isi fụkwanụ na ọ bụ nọ ndị DSS ka ikpe marụ ọ bụgo na gọvanọ ama ntanwu ha ahụ gọvanọ pụtagodi kwuo na ikpe marụ ha maka na ekwuo ya otu aha na ọ ga-eme ka obi dajugodu ndị ntorobịa. Ọzọkwa bụ enwere otu nwatakịrị nwoke emerụrụ ahụ na ihe ha mere na-emene anyị kpọọ ndị DSS asị na enwe onye ha merụrụ ahụ anyị nwere aka anyị n'anya ọ bụ na nwatakịrị ahụ nọ n'ụlọ ọgwụ ebe a gbaji ya ụkwụ
and na eji ịga atụdoro ya ịga n'ụlọ ọgwụ adabịghị na ọ ka nọkwa ndị arrest n'ụlọ ọgwụ eji handcuff tụdo ya na bed ebe anwa n'ụlọ ọgwụ anwa anyị fụrụ ya anyị gara ebe anyị gbara nwatakịrị nwoke ahụ ajụjụ ọnụ kọmishọna ozi anyị na-ezighị bụ na-enyekwa ha anya ọ bụrụ na ọ ka dị otu anwa ọ dịrọkwa anyị ka ọ ka dịcha mma ka amara ife a ga-eme ya ọ bụrụkwa ị ga-asa ebe a ozi a ziri m ga-eje nye bụ ozi and ị ga-adịkwa hapi mana ihe gbasara ihe sekuriti na ihe nchekwa obodo na ihe na-ada agba dị akwụ na ọgbọ otu a ka ọ dị anya ka m ji si gị ọ dịghị mkpa ka ị gaa sawa ya ebe a onwego ihe gọọmenti na-eme na ime ekwu ya apụta kịta ekwu ya ma ọ bụrụ na emesịrị ya ya bụ ihe anyị na-ayọ bụ ndidi mana ihe niile a na-edepụtara ya anya. Ndewo Igbo ndị ọma, n'ebe a ka anyị ga-apịakọta aka mkparịta ụka pụrụ iche anyị nwere n'ụbọchị tata wee na-ekene gị nke onye ọma nọ n'ụlọ wee na-esonyere anyị. Gaa n'iru na-akwado anyị na BBC News Igbo ebe a na-ewetara gị ihe niile dịka o si adị. Aha m bụ Chukwuneme Obiejesi, ite ụmụ nwa Chimere Ọgọ, onwe ihe dị n'akpa nwunye gị. A na-asị ya dịrị onye ukwu mma dịkwara onye nta mma. Ndewonu Igbo ndị ọma ji eme ọnụ, daalụkwanụ.